ezi nwa na Chineke anyị Chijike niile okwu ha pụọ nnadụ nsọ anyị na-arịọsite ike na amara gị mee ka okwu a baa na-akpa uche nke mmadụ dị iche iche ka anyị wee chere ma chekwute gị ka anyị wee fegide ime mmụọ na eziokwu ka anyị wee jee ozi gị bụla n'etiti ụmụ mmadụ ezi nwa anyị mee ka ebute obi nwanne nnadụ nsọ anyị mana okwu na-agwọ ọrịa okwu na-enye ife okwu na-enye amamife mee ka amamife nke dị n'okwu a rụta ọrụ dị ebube n'ime ndụ anyị n'ikpeazụ ka anyị wee bata wee kpaa na nna anyị na be nna anyị wee wee bara anyị uru ka anyị ike ịtụpụ ndị ọjọọ bụ ndị bịara iwere ife n'ebe ha edeweghị ife ndị na-egbu mmadụ n'ihe ya ndị na-abịa na mmadụ ife n'aka ike dị iche iche ndị ji okwu ahụ na akụkọ ụgha wee bịa n'ihi aka uche ndị mmadụ na nso mgbe ihe ndị a ga-emesị anyị ga-eje ọma na-eto akpa nzọ na-efe ime mmụọ na n'eziokwu ugbu a na mgbe niile ebighị ebi. Anya